mi fa kongibi. Obo no problem mi fa kongizi ibi sai tu afi welu ko di ebido. O kan no ko se de butan na na amoy. Jesus. E ko boya li bodu ge malo na che folugo. E pete nwa pepe ko ya tule ye bulo grijafia. O ka tinti bulo grijafia. Onwu we wuchie yezi. Aro. Ah. Agu ya uza agu ya onu. Oya kan kene. Odogu. More the more. Well, I know. One of mother. More the more. Otekwa. Anyai. I need you. Nke ito lu we bia no bi mo gini. O we kosi wedi. I wanna have boy safe na nkete. Ka be eziokwu. And now, onye bụ mọnụzọ sweet na kenwe mkpọmkpọ ite. Mkpọmkpọ aya ju be m. Enwe m nsogbu. Mana achọ ka nyọ gị biko. Onwe kisi nwe contact dibia mọlụ. Dibia ma ihe ọ na-eme. Ndị mepe ọfụ dibia ọbụla ndị a na-eje ebute ọgwụ na ya bụ ode na-eje na-asata ọgwụ nsata. Ndị dibia ọ natara na chi. God have mercy. Ogwe ma disi adọrọ ya mma. Aga m asị ogwugwu tichielu ndị ọnụ. Ya ị na-esi m anya mkparị ka ịbakwa n'ịkparị n'obi m. Aga m asị ogwugwu tigbuelu gị. Aga m asị ogwugwu tigbuelu gị. Aga m asị ogwugwu tichielu ndị ọnụ. Ị na-esi nye enyi nke signboard n'anya mara m ife na-eme m. Ị na-esi m anya etu ọnụ nwa bịa anyị na alụm kọntaktị dibịa mụ ife ọ na-eme na ụdị na mụ ga-amarọ n'ife na-eme. Ọ mkpali oke nnetu anya. Amaghị m na ilugo na biko ka ya lụbazie biko. Amaghị m na ilugo na biko. Ọ bụ na ọ bụrụ ma ife akụọ gị ibi. Ọ bụ na ọ bụrụ ma ife akụọ gị ibi sai tu afi welu ko di ebido. Ewe ni iwe ịma ama bụ gị ama m na ọkwa ga-arịgo ma ọ bụ na ọrịgo. Ị mara na ọkwa ma aligwo. Ị mara na ọkwa ma aligwo. Unu na-akparịkwanụ mmadụ na esenata aka ogwugwe tigbuelu gị. Ekereze ma ọkwa ma aligwo. Mụ na-agwụsị ogwu ike n'obodo a. Ama ọkwa na ọrịgo iwe n'iwe. Ọkwa maka adị nna mma. Ọkwa adị nna mma. Ọkwa adị nna mma. Ọkwanụ ebe m bi na ya dị. Mụ na dibịa na-abụ bi na fu ya dị. Gị na dibịa na-abụ obi. Every day bụ ọgụ. The other day mụ na ofu bala mba gbasịa mba mụ na ya ma aka. Anyị na-akpọsị m na nnaba ka mfụ. Nsụka na ka ọfụ mbụ m nwoke na-aba. Anabazie m. Deta ụla na shop woman nọ na along the road. Shop mmadụ. Ka m bitere ụla. Wee sị na ihe ka na ọpụ ka ọ karịkwa be careful. Ọ ya ka ndị iwe chọwa dibịa ma ihe ọ na-eme. Ka abụka dawo. Nya ka ị na-agwa ya lili ife a wee na-esi m anya wee sị m na ma eji kọntaktị dibịa m ọrụ. Ị na-afụta signboard n'ime m nụ. O nwere ife ntị. O nwere ọ dịghị ka ọ bụrụ ife a bụ ọrụ m ma alụnwu lụchapụ ya. Hallelujah. Ị mara na dibịa na-akarị ibia. Ife a bụ ife m ama epu m epu adụrọ m adụ. Ife nke alụcha ife a bụ ọrụ m na-alụchapụ. Bịa m alụchapụgo nya. Ọgwụ karịa ọgwụ ọbụla ọbara ọla. Ofe nkụpụ ka ọ bụ. Kịta mana obere ife ka ọ ya apụghị n'alụ. Obere ife ka ọ ya apụghị. Anyị alụrụ ya agwụ. Anyị akpọtuchi. Anyị akwapụrụ ibu na mmiri. Anyị eje na Liberaja jụọ ese n'isi ka ama machi ya ọ na-agba ya ụta. Ihe esiri chi nri. Chelukwa ya nkọrọ gị na aka ị na-ejepụta. Nwanche niile nọ n'ofu a. Ka ọ dị. Ịghọtago? Mana ka anyị ghara ijebe esebe anyị ihe eje Agụleri weta mbọ nkịta. Jebe Ụmụahịa weta mbụ udene. Ngwoke na ngwoke ya niile. Ife o eridebe ibu 800,000. Okwu na mbido ebewa mba ọ ya kịta ka ndị achị ezigbo dibịa ma ihe ọ na-eme ọ dị dibịa nsata uche ha na-adị n'ego ọ bụ na nwee 800,000 chere ma bịa ebe eje mkpọ polisi egeburu ha ụzọ Ogwugwu tichielu gị ọnụ. ego na-atasa ọjị ihe ma wee taa ọjị na-anwụchi na-apụ ọ bụrụ dị ike ọ kemego m ihe nwere ihe nwere ọ nwere ife na-akụ ọ bụrụ na ị nwere ibi ịkakụ m ibi nwere ibi o nwere ife nwe chọrọ m kọntaktị na-agbagharị chọrọ m kọntaktị o nwere ife inwe Ogwefu ịka teta dị na shọpụ na Liberaja ka ihe teta ọzọ ike adịrọ gị nwa n'ime ịbụ onye iberibe bụkwara ebe a ka mmemi n'anyị ike adịrọ m nwa n'ime ị mara ife ike ejenu ịnekwanụ m echichi o ọgwa mmadụ ịpụta gbalịa mmadụ ibia na nkịtị na-abụ na fri ọ bụrụ na ọ bụrụ na anyị dịbe na mma akwa ngị bisa isu ọbụ ịfụnanya si finish oke nnọkọsị na-ebute nna na amụghị oke nnọkọsị na-ebute nna na amụghị